N'ihe metụtara ọnọdụ nri, National Agency for Food and Drug Administration and Control NAFDAC ekwupụtago mmepe ahịa ebe eji Ogbo nke dị n'Ọnịcha wee mara wee mepe. Director South East Zone na nyabụ agency Dr. Martins Oluyemade mere ka amata nke a n'afa Director General bụ Ọkammụta Mojisola Adeyeye. Ngwa ọ gwachara ndị nnọchiteanya gọọmenti nke onye ndu ha bụ Kọmishọna steeti a na-ahụ maka ahụike Dr. Afam Obidike nakwa ndị ndu n'ahịa ndị nta akụkọ bụ nke enwere n'ọgbakọ ahịa. Chibụzọ Obidike nọ ebe ahụ ma wetara anyị ozi a ka anyị sonyere Chibụzọ. O kwuru na ha kwetara imepegharị ya bụ ahịa site na ndụmọdụ nke Gọvanọ Chukwuma Soludo yanakwa nkwekọrịta ha na ndị ndu ya bụ ahịa nwere na ha agaghị anachighi azụ ile ọgwụ ndị oge ya gafegoro na ya bụ ahịa dịka ọ na-eto Gọvanọ Chukwuma Soludo maka ọrụ ọ na-arụ megide ile ọgwụ ike na ọgwụ ndị oge ya gafegoro. Ọkammụta Adeyeye mere ka amata na dịka ha na-arụ ya bụ ọrụ nke were izuụka 3 na ha chọpụtara na aka na-ere ọgwụ ndị amachiri kemgbe afọ 2007. O kwuru na imepe ya bụ ahịa agaghị akwụsị ha ịbịakwa na-enyocha ma hụ ndị anaghị edobe iwu. O kwukwara na ụlọ ahịa ọgwụ ndị ruru 4,000 bụ ndị emechigoro n'ihi na ha dara iwu nke a maọbụ iwu nke ọzọ. N'okwu nke ya, Dọkịta Obidike kenere ndị otu ahụ n'aha Gọvanọ Soludo ma gwa ndị na-azụ ahịa ahụ ka ha gbaa mbọ na-edobe nkwekọrịta ha na ndị NAFDAC nwere.